Okay. Then if you do that 25 years, Obama spray nishi. Yeah, just few days back, Camelia. Even a few days back. Yes. What is a pronoun? A pronoun is used instead of a noun. Okay, the way for now, I can't be together, Ramas. Okay, hold on. Ibranga, Baba Makanuku. Branga, Kebanaki, Ronobo. Attack Ebalana Jikena. Ebalana Jikum, Wekemelegs. Attack Ebalana Baji, Kumwekemog. I am in Itibianga, Baba Makanuku. You might respect, Pa. Sorry. In I can say, Megis. I am in Itibianga, Makanuku. But what dear now? Sorry. Let him run around then Takrota. I'm wearing this clothes, that's why. Let him run around then Takasmam wearing. It's not small, although was small. Although small, Taco shares here, my putogi here. Although small. Taco shares here, my putogi, Arabagag. You know, it's a gotch. Brangam no, get when I can wear him no. But let him know. That's it, Potanga, give a log. No, can on get where I can. Nothing going on. Mekola change as a auto. I come to her. Imekola sponge. Imekola sponge as a Branga where I can upu. Ndo weniwe. Bal. Ton answer there. Whatever Vasabia. Le wire front. Then a last, knock a line on that strategy to equipment. Le wire front, one bingo. Clerosana. Didn't give me a hand. But also not when you're coming on. And I did that dog here. It's all I can remember. Don't do when you. What a phone, okay? Norebem Gana Hoge, Norebe window, Norocha. Jefona Nakage, one bingo. Branga Beato Lerem Pantel. Esala Hototo. For the cabal. Eshbahaga. Chimamanda, Ike Fates. One necker. That's some wepogo. It's your mole. It's the moment. Again, a nigga and I give you caught that nigga. Nani movie. Then I can't know. And me lakwa and then me shukunli. I was working under a company before. Mbaga captain, I guess Rebecca, get out of this place, one bingo. Onyibo. I was lucky like I can play. One bingo. Mahibas, Braga, my washing, I was starting under a can play. No, toward Eba Manano spray, Nishi. Eba Manano spray, Nishi. Quite who call or Bianca, I was rushing under the company. The wishing of ma. Cotisha the knock ube maybe. Branga best from Beke. Branga best from Beke. Each hat and dobi.
Nwa bingo. Enwere mgbe pant gị furu efu. Mba. Mmaga na mpaga ọdị ndụ. Ee. Iwe onye ebe? Abụ m onye Anambra steeti. Ebe na Anambra? Uli. Ebe na Uli? Ihe ala local government, ụmụaka Uli. Gịnị ka ị na-arụ? Ana m eshi nri, like sort of. Ewo nwaanyị mama putu. Nwaanyị mama putu ọhịa ị ga-agwa m sị ewo. Ị na-eshi gịrị. Ewo nwaanyị mama putu onye riri eri ewo koromonto mama putu woman. Branga be form. Break form. The way who got a bat, the way who got a bat. The way who got a bat. Tiro yen de kakataga. Branga be form. And when I'm making a okay, so ya say is ya. Akasuya hoji is saying, Yabia, una tatasia, ye or I can metal up again, you can have so. Odiki ya adiro. You won't know him. Mba, eh. Kebishna watch him. Lekki Lagos. Where a phone I don't take any who of ma. Then what pack of proof phone again? I send you a tea who la to your yazo. Okay. You know you've been a Lekki Lagos. Nani mo abi eba. Can you navigate brig happen negative Naga Gabri? Ha no their own house na. Ha no be ha na Anambra State na. Can you happen negative Naga one Igbo? They happen negative Naga poor Gawa Lagos. Gabri with them. Na bro so some aka amu. Enwekwe ndị ọzọ na. O we ndị ya na my mom na daddy move no na village. Get one no get happen negative Naga. Or go Nwada. Obu amu Nwada. Onye kpọtara gị Lagos. Nwanne m nwanyị bi ebe a, but ọ go di, so ọ di ọfụọ. Mụ na fa bibu before ọ sị na nchọ my own house. Ịmagon onye nọ Lagos na-agba mbọ onwe, so nchọta ebe a nọ. Bilizie ebe a. But my other sister na-abịakwa, ọ chọ ka mụ na ya nọrọ ebe a, so. Ego ole ka ị na-akwụ ụgwọ ụlọ? Ego ole ka ị na-akwụ ụgwọ ụlọ? Is 1 million. Telero Zana. Ese? 1 million. Onye nyere gị 1 million? Huh? Bishop, my family now support me. Ekpo ma aha here, If I don't think we respect this girl. You want to support? You want to support? Mbaga kate. Ole otu ise nwetara 1 million akwụkwọ ụgwọ ụlọ ya eli. Arụganụ m ọrụ na anụkwanụ m empty, arụga m ọrụ. Ọrụ ịrụ ego ole ka akwụ gị? Ego ole ka na-akwụ gị? Ana m alụ ọrụ and I have my own business. Ego ole ka akwụ gị n'ọrụ ịrụ ha? 250. Okay, business ime gị ego ole? All depends. Sometimes m na-make 150, 200, lowest 120. Ị na-eriri n'ọnụ ede? I would like in sort of order like in pack, in bulk. I can come like Ngabia selu if I make here, maybe to here. Even now, oburo like imagon isho Ushaka nono. Bidelu bari we 1 million naira. What a credit card 25 years. That means what can be a mabrugechi. Most spendly 1 million naira on you now. Prop Ogada. Wapaka hiti no. Wabingo. Ijangamo. Ogamo. One. Nanambra. Engamo. How many minutes can I on Engamo?
Also 1 minute. Responsible on in the whole game when you walk here back. Ke hari feel disappointed again na yekwo onye ozo na onye ozo gị na onye nke aha nọrọkwa. Adịm eme ụdịka ya. I nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'ike. Otele nwa ha ma nwoke anọ. Enwere m ya o. Imele nwaanyị na nwaanyị mbụ. Adịm eme. Otele gị ọgbala na WhatsApp nwoke. How my ex? Ele ka ishiri ara kowo ebe ishanywa mamre. So alam. Listen, enwe m jiri ajụ gị ihe a. Ka ọ ghara iwe echi mmadụ apụta na bịa hụ na ịlụwala di ya present ya tudi. Otu ikwe ya ihe onye biteghị ọgbasa. Ele ka ishiri ara na kowo ishiri ama otele. Ala. Enwela mgbe ị nọ ya sị gị tinye aka ga etinye aka. Unu akwụkọrịta gị na-etinye aka na-emeta onwe ya na-emeta onwe ya. Enwere mgbe i mere ya. Ele ara ijiri ọwara aka ịkpa kọwara aka nri. Hala ịbụọ. Ele otu ishiji ya hụ. Ele otu ishiji ya na WhatsApp. Like imenu video, ọ na-ese eme video. Eme video like wepụ your face. Die sọsọ ife ịchọ izie. Ele otu ishiji ya hụ. Ọ ya ka m jụga gị mgbe iji ga ele ihe gwa gị ya. Anwadi ya ngwa ya. Ịdọsụ nọ ga-ewe arụ ga-eji ya ara. Ọnọdụ Nigeria so ọdụ like imagon osim na m send earlier something. Gee ntị. I send earlier ma ọ tọ gị. Ama m ihe m ji na-ajụ gị ihe a adị amụma echi o. I send bomia. Ọ naanị ara gị ka ị sendịrị ya. Mgbe ị sendịrị ya ara gị. O nwere mgbe ọ kpọrọ gị vidio sị gị ka ọ hụ fisikal. Mba o, adị m eme. Ele ihe na-agwa ya ma gị na-atawa. Umagon, all this baby I love you, all this Umagon, ahụrụ gị n'anya kind of things. Gịnị ọ ka na-ayị m ugbu a? Mba. Ele onye na-ata gị ugbu a presently otu ebere interview na ele onye taga gị now. Enwedi. Ke reason iji chọọ ka m mee gị interview? Ke the main reason iji chọọ ka m mee gị interview? Should I be on the honest? Be open, yes. Oh, Kambalu some kind of imalu myself, mamole like when something they made bad and Kamalu come in with another person that focus for relationship, like serious relationship. Agotamu. Like Kamalu mwele ben ne say like only yen name na adiloma. Ama mkina wata. Okay, ebere interview na camera when he name na adiloma so that kina nwoke nọrọ. Ọ wụrụ aka m ka ị ga-eji mara ma enwe ihe na-eme na-adịrọ mma ka ọwụ ma gị na nwoke nọrọ. Like ịmanụ na ị na-ajụ mmadụ ajụjụ na aghọtakwa m onwe side meghe emete ịghọta so that nchọ ịbakwa another relationship from here mmalụ na onwekwa ihe nne. Ajụjụ m dem na-ajụ gị na-react to me na-eme gị mara ma enwere nke ị na-eme na-adịghị mma. Kind of like you're doing like that. I don't understand you. One reason you can make interview. One the reason. Okay, from another relationship. Our marriage, Kebera. Oh no, from relationship where man kaya no fumos be no room. I caught now. Okay. I caught for some time before amalu mo ya gamo no ya garo. Okay, relationship echoga now. Onye ji ego ka onye ji ego. Onye ji ego. Okay. Onye isi ada yi onye isi na. Onye ahụ tawa gị. Ego le kim respect na ọ ga na-enye gị. Amokwa m expect o mani magon gị na mmadụ na ị ga na-enyelukwu ya aka somehow.
Awurukwado onye no mba office ka onye no Nigeria lo onye choro. Asho them outside country. Ele ihe mere. Ba show mo ye phone na no. Okay, chaya ana say boy ike. Listen, you take a joke here. Yes, keep that your camera away. Keep that your camera away. Chile kabago kukilo yechi got. And I say boy ike. Ima go need you now, but don't so na that show me again. Yeah, okay. I am gonna have one issue. Okay, Joe, you the problem. I think it's over. I would feel like nature of the relationship, something like that. Don't know. Which country? Yeah. No, Brazil. By again and there, one day here. You got to you came home. I'm gonna go. And within that, I'm not strong on that bed. Nah, I want to Brazil half one. Nah, like now, they can know UK. Can will hang your chance. She need you toilet to hip. I get diggy can she hip before now flush my want them one due to expenses. The America had just seek Hamri with a Jimmy seek my your chance. Our tissue every time Hana tissue now. So in a horror goes the teacher eho side the Okakwa man eho on the Keno Nigerian. The America Lila Haneji tissues and Mirabachi tissue. Gano lo halilo toilet roll you. Toilet roll he everywhere up and down. Don't know. Ebre Google. I'm up that one, but I'm okay. I'm okay. I'm not okay. Say the stuff, man. Atage na anyo. Yes. Again, you load the minute. I say, oh baby, I love it. When I'm back to the Cotaso, Quayason, Naka, Tanaba, Tenam, on it, taking it, go weekend this off. I no, I maybe dear. A Gakwala log would take him in Rubrina, Georgia. I'm a check over me every 3 months, so I'm very good. Hepatitis, one. I'm a check up full body. Ike on the quarter. Is I like in them pack of Omaka? I'm 25. I like somebody from 29 to 35. Genotype again. AS O positive. What phone number again? 070 833 90. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. And then I need the weekend. Come on, subscribe for that place. So you can subscribe, watch the Kabago. Subscribe or like, I get share. Awara bag. Watch Italia. Get back. They just know what you have to share the game for what? Subscribe for this place. 070 833 90 630.